agba nke 12 amụma nleta ahụike n'efu nke otu Marcel Ofomata Foundation na Chikoba were ọnọdụ na Primary Healthcare Center Ọzala Isuofia Anambra State wee dọta imerime ụmụafọ obodo ahụ na ndị si obodo dị iche iche bụzakọzi ka eze azụ iji wee soro ya bụ mgbakwụlacha aka mmanụ. Nneka Anọliefo na ebe ahụ wee weta akụkọ ị ga-anụ ugbu a. ndị bụ ndị ọka nkụzi n'ihe gbasatara ngalaba ahụike dịka ndị dibịa bekee na ndị ọrụ ahụike ndị ọzọ nọrọ nnọọ wee na-ekesa ọgwụ ahụike n'efu na-enye mkpọtụrụ n'ụdị pụrụ iche a na-achọpụtagasị ihe na-eme ndị mmadụ site n'ebe a na-eme nyocha na-enyekwazi ọgwụ n'efu na-eleru ndị mmadụ anya maka anya ma na-enyekwa ụfọdụ ndị ugogbe anya nakwazi ihe ndị ọzọ dị iche iche wee na-enyezi nkụzi mmụta dị mma na ihe ndị ọzọ. Na ajụjụ ọ na-agbara ya onye chọpụtara Marcel Ofomata Foundation Dr. Marcel Ofomata mere ka amata na ya bụ otu foundation a dịbụ uri ịdị na-akwado ọdịmma nke ndị mmadụ. Ọ kọwara ka ọ dị ugbu a na-enyerebego ụmụ nwaanyị aka ka ha nwee ike inweta uru kwudosie ike n'ụzọ ha si achụta ego iji wee kwalite ọnọdụ ebimu ndụ ha na onwe ha na ezinụlọ ha dị iche iche. Dr. Ofomata mere ka amata na ndị otu foundation a chọpụtara na ahụike bụ akụ na ụba mere eji wee kwudosie ike wee na-achịkọba ya bụ mmemme ahụike kwa afọ abụọ ọbụla maka ndị mmadụ iji wee hụ na ndị mmadụ nwere ezi ahụike dị mma ma bụ ọgaranya. Dr. Ofomata chetara ha na ya nwere mmasị dị na-enyere ndị mmadụ aka jiri ọhara wee kene ndị na-ewepụta onwe ha nakwazi ndị obodo na-ewepụta maka ọlụ dị etu a. Oge ọ na-agwa ndị mmadụ okwu, Medical Director na Chairman Marcel Ofomata Foundation Medical Mission Board Dr. Alphonsus Kanem na Director Media and Strategy of two Foundation Amazi Saturday Peters mere ka amata na Marcel Ofomata Foundation eri afọ ole ma ole gara aga na-etinye nnọọ ọchị n'iru ndị mmadụ ọkachasị ndị na-erite erere ahụike dị mma bụ nke a na-achịkọba kwa afọ abụọ ọbụla. O mere ka amata na ndị otu foundation abụrụ otu eji achụ akụ na ụba na mmasị ya bụ ịdị na-enye ndị mmadụ ezi ahụike na-enye ụmụ nwaanyị nkwado ya na ịgbata ọsọ enyemaka n'ụdị dị iche iche maka ndị nọ n'ime obodo dị iche iche. Ọ kọwara Dr. Ofomata dịka ezigbote onye ndu nwere anya eji enyere aka ma bụrụ nnukwute omelaọra a na-ejiri eti epele. N'okwu ya, Dr. Kenneth Nnorom, Ifeanyị Onyike, Divine Ụna Mmadụ na Nọs Florence Ụwa mere ka amata na ndị ritere erere anụnwa ga-eji ọgwụ ha na-aṅụ ya etu ndị dibịa bekee si wee kwu iji wee gwọọ ọrịa ha dị iche iche maka na ahụike bụ akụ na ụba. Ọ kwupụtara mkpa ọ dị nyere ndị mmadụ na a ga na-agadụ n'ụlọ ọgwụ kwa mgbe ka a na-eleru ha anya. Na nzaghachi, ụfọdụ ndị ritere erere Oriakụ Beatrice Ofomata, Oriakụ Perpetual Okoli na Maazị Peter Onyeagba ha kelere ndị ndu nke ya bụ otu foundation ọkachasị Dr. Ofomata maka iji ohere ahụike anụ a wee na-agwa ndị mmadụ ọtụtụ ọrịa dị iche iche ma kpere Chineke ka Chineke nna gozie ya ma gozikwa obodo bụ Isuofia na obodo anya bụ Naijiria gbaa gburugburu.